Susu baby subramia. Suku sunu baby subramia. Suku sunu baby subramia. Suku sunu baby subramia. Ejebo ijemma. Anamana. Ejemeje ijemma. Anamana. Wana mejebo ijemma. Anamu. Para chuba jodiri chukuma duku chuba jodiri ndemma. Egu mawego. Para chuba jodiri chukuma duku chuba jodiri ndemma. Egu mawego. Obodo jisike nubo serona. Oyibo. It is everyone. Befere. Ladies and gentlemen, sometimes you just have to act like you are drunk, like you are crazy. Confuse your enemies, confuse them. Oh, that's yeah, we mo. Yeah, we mo. Oh, that's yeah, we mo. No basa higa konto, iye de gugeme. Okwitara kara mi nguru ma mi ga kwuru mu gwo ya baby mo. Abe. Sejano mo aho. Well done.
Prince Engineer Dr. It's a big event going on here at Village Water Palace and Anambra State. Ladies and gentlemen, it's something worthwhile. We respect the culture and tradition of this community because when you come to Anambra State, you must recognize and appreciate eminent personalities from the whole community. The Lord is one of the biggest communities in Anambra State. He was cabinet members. Is representing His Excellency, the Governor of Anambra State, our own son, Chief Dr. Willie Madabro Chukwu Obiano, Abubuwe Global. So he is here as otherwise you will speak in your otherwise you will speak it. I'm
Please approach the MC. Please approach the MC. You are looking for your phone. I know Lord, live well. I know I can see well. You need to be launching. Look at you with our award. Manafongwa. Whenever sisters of the needy, now rolling as a partners. Reverend Ugwanda, I for Korea, when I fall venerable, Iketupo and Ekwan, Mobiloge, Ogambata, more venerable in law, the way honorable, the way chief, the way doctor, everything the okay about no, clean the Kumakia, Zavodel Kulipo. Honorable Chief Chico Ala. Ibi Bobonya na Gringoli na Ndozo. Onya de pa. Zaboda okuru bomo. Ela sport after. Namu. Moabo okulora na niche. Bunga okulora na node. So ibi eba isoprum ba wolum. Makano mo wa okulora na niche. You got that? So makano na ozu bolan o webili. I mare gogo. I na yo microphone. Itu ndi mmada afa. Obo na itu se ndi mmada afa. I am abayan another program. Thank you very much. God bless you. Your Royal Highness, Your Royal Majesty, Igwe Lawrence Wako, Okonkwo, JP. I will not talk for too long. Gịnị this mass return pụtara n'ala Igbo? Nwere ife ọ na-egosi n'ala Igbo? Okay, as we know Igbo. Mmadụ niile natakọ n'ụlọ ebe basi pụọ. My second in command, I am with you. Give me signal. Chineke God must come here to bless our state. So, because Chief Zabudaya Okonigwe Ogo, Alliance 430, Honorable Power Powerless. Yes, no problem. I Anabatasigo, Onyegeso, Wawolo, MC of protocol and otherwise. Now, I Duko to Epi, when a chetan Abuja and Abuja Keropota, where the Ranyendo. Wenya indi mmado wenya Igwichi Igwe Lawrence Okonkwo Anamanelike the third yana ndi sopaya Ikengichi Emmanuel Bishop Okonkwo Sir yana Prime Minister Obiekunia yana Nnayukwu Ichie Akubenyi ena Nnayukwu Ogaragidi Duduga na ndị ọzọ niile makpọrọ afa iwe mee ka ha nọgide na nwanne mbụ Ichie Ogidi onye nwe Jehova iwe mee ka wọdụ niile dị n'Ichi wee gbakọta wee sị ka anyị kelee gị Olise bụrụ ụwa n'ihe ị na-emere anyị nara otuto n'aha Jizọs Kraịst.
ga-achọ ka ị gwa ọhaneze na-ege ntị aha gị na ebe isi bịa. Aha m bụ Amaobi Okoye, abụ onye Enugu Ukwu, abụ onye Urobo village eji malụ nna m nne m n'iwu. Kedu ụdị emume a na-eme ebe a n'ụbọchị taa? Ihe a na-eme ebe a n'ụbọchị taa bụ ihe anyị bụ Enugu Ukwu ji wee biri. Anyị na-agba ya ịgba ọfala. Kedu ihe ghọtara na nke a? Ọ na-enye m ezigbo obi aṅụrị nabata ndị gbọrụkwo ndị be m wee bịa. Anyị na-ekwe ka anyị bụ ndị Enugu Ukwu si eme maka na nnukwu obodo ka anyị bụ. Ihe anyị na-eme ihe a na-abụ ihe eji achịkọta anyị niile ọnụ. Anyị na-anya na ihe ahụ vileji niile ndị ọbụla n'obodo ọnụ bịara iko wee kọrọ ikpe ya gwọrọ ndị ọzọ ọfọ n'ọnụ ndị obodo ya ọfọ. Anyị na-eme ihe a every year anyị ji emenye m iwe. Anyị bụ ndị Igbo World Television, ndị na-ewepụta omenala Igbo, hazisie ya mee ka ọ kwụrụ ka obodo ndị ọzọ, mba niile dị n'ụwa na-anụ maka ya. Anyị na-asị o nwekwara okwu agbamume ị ga-enye anyị maka nke a? Ọ bụ ibe dị ezigbo mma maka na Igbo bụ Igbo, ebe ahụ na onye Igbo nọ udo dị ebe ahụ. So ibe ahụ na m na-agba onye ọbụla ebe onye si n'ebe ka mbụ ndị be mbata na amụrịkwa ka anyị ndị Igbo si eme maka na Igbo erike, Igbo amaka. Ịghọtakwa anyị nwere ejikọ obi ọnụ. N'ikpeazụ, kedu ihe bụ ekpere gị n'oge dị ugbu a? Ekpere m n'oge dị ugbu a ka anyị niile nọ ihe ndị batasịla abata ma na bịa nile mmemme anyị na-eme ka ndị Igbo si eme. Ana m asị na arọ ka onye nwe anyị gozie ya dubekwere ka ihe a mee nna onye ọ na-alụkwe n'udo. Ọ ibe ka m mee n'ekpere na arọ ka Chineke gozie onye ọbụla ihe rụrụ ya na mma. Chukwu gọzie ya, ị ga-adị Thank you.
salute you and I say it's not completed. I will go down and University Oka and yet the look I cannot bring the Rango TV. Oh, you will not there. You will be another University. Yawakena was born with Ocha. From the spiritual side. Oh yeah, and when I'm about to be there, I'm not feeling no. Oh yeah, I'm just the people of South, get some other ones to His Royal Majesty, no, we are not in Irube, or Vanos in Irie, of a legend, colorful. His Majesty, Thank you. His Majesty Obiazuzoka, Doctor, OON. Former Chancellor. I'm the Prime Minister and Governor. On behalf of all the cabinet advisors, I pledge our unflinching loyalty, any assurance, any advice to the best of our ability, and I am faithful. And we also take instruction from you. You guys okay? You guys in the book. Now, the privilege of Oka, and I'm standing here. His Majesty, Oka. You can Pronaka, oh, come on. I will see. $85 years and above, and there's also not them watching. Watch here. It is a special blessing, ladies and gentlemen. For do reason. Special blessing. I wouldn't go Mazi Indomie. Indomie. Owe Banos. O Mazi Ndu Woma. Apalevaje school, Apalanata. Ina agwa na class, ina. I'm going to play the professors so we go na Honor University, Marie Konyago University ala. Owo nam de Asikiwe University. O we play no ma akwa lucha. We lucha we si na we afandu professors we jo obodo Igbo. University Professor and Mrs. Godson Okafor. Onya baluteliba ina si no. Oh, yeah, no, yeah, bien. Oh, boy, yeah,
For the benefit of our brothers and sisters from Spain, United States of America, Canada, and other places, this man. We salute you. We are not just in law. We are welcome. Because
say you're welcome. We are announcing the arrival of His Excellency, Governor Roli Mabuabolo Chukwuobiano, the High Chief of the Rolo Community. Vamos